Akwụkwọ atọ nke Jọn, isi nke mbụ. Okenye nye Gaius mara mma, onye m hụrụ n'anya n'eziokwu. Onye m hụrụ n'anya, achọrọ m karịa ihe niile ka ị wee nwee ọganihu ma dị mma dịka mkpụrụ obi gị si aga nke ọma. N'ihi na obi dị m ụtọ nke ukwuu mgbe ụmụnna bịara ma gbaa akaebe maka eziokwu dị n'ime gị. Otu i si eje ije n'eziokwu. Enweghị m obi ụtọ karịa ndị a, nke bụ ịnụ na ụmụ m na-eje ije n'eziokwu. Unu na-eme ihe unu na-emere ụmụnna na ndị bịara abịa, ndị gbara àmà banyere ịhụnanya unu n'ihu ụka. Ọ bụrụkwa na unu akpọrọ ha gaa njem dịka o kwesịrị Chineke, unu ga-eme ihe ọjọọ, n'ihi aha ya ha ahapụwo ha. Ha anaraghịkwa ihe ọbụla n'aka ndị mba ọzọ. Ya mere, anyị aghaghị ịnabata ha ka ha bụrụ ndị enyemaka nye eziokwu ahụ. Edegara m chọọchị akwụkwọ, mana Diotrefis, onye chọrọ ịbụ onye kacha elu n'etiti ha, anabataghị ya. Ya mere, ọ bụrụ na m na-abịa, m ga-echeta unu ihe o mere, na-efegharị okwu ọjọọ megide unu. Ọ bụghị ime ihe ike, ọ naghịkwa anabata ụmụnna ya n'onwe ya, kama ọ na-amachibido ndị chọrọ ya ma na-achụpụ ha n'ọgbakọ. Kwerenụ, esola ihe na-abaghị uru, kama soro ihe dị mma. Onye na-eme ihe ọma sitere n'aka Chineke, ma onye na-eme ihe ọjọọ ahụbeghị Chineke. Domitrios nwere aha ọma site n'aka mmadụ niile na eziokwu ahụ n'onwe ya. Ee, anyị onwe anyị nwekwara ndekọ. Ị makwara na ihe ndekọ anyị bụ eziokwu. Enwere m ọtụtụ ihe m ga-ede, mana achọghị m idegara gị akwụkwọ na ihe mkpuchi, n'ihi na enwere m olileanya na n'oge na-adịghị anya m ga-ahụ gị, anyị ga-ekwukwa okwu n'ọnụ n'ọnụ. Udo dịrị unu. Ndị enyi na-ekele unu. Kelenụ ndị enyi.